Akpo Achirikwa na-eme n'ụbọchị taa. Akpo Achirikwa na-eme n'ụbọchị taa bụ nna nna anyị badowere ọdụ anyị were foto ụwa so anyị na-esokọ na ihe ndị nna nna anyị mere abụghị ife ọjọọ abụghị ife alụsị. So Akpo Achirikwa bụ mgbe anyị ji agụ agụgụ ji bido na ibe na elu ọkụ July ending oge eji eme ya bụ izu na-atọ agbame ha na-apụ ma na-ada ozu nwere ife a na-akpa na ndị ọdụ ụrụ agba mmechaa ya Akpo Achirikwa na awụsara izu na-atọ ọya ka o rugo tata emechaa Akpo Achirikwa tata iwe na awụsara ofu izu ụka ya ofu ukwu izu so ọ na ya ka anyị nọ tata ọ bụghị ihe ọjọọ ka ọ bụ. Anyị ekele ego na ụdị pụrụ iche kedu ọkụ ị na-agụ n'Ekwulobia n'ụbọchị taata dịka a oke ana m agụrụ Ekwulobia ọfọ na ọ ga-adịrụ ha mma aga m na-eme ihe kwa afọ so Chineke ga-edowe anyị ndụ mere ya afọ emekwa ya afọ ọzọ so ọ ga-adịrụ anyị niile mma n'aha Jizọs. N'ụbọchị taa ogbe ọnwụ na-abịa o jee n'ogbe yi ha wepụta ofu onye jee dekọ afa ndị be ha bịara nụ abụkwa nọ na ihe na-ekwu gburie ekene ewe a na-ekwu okwu mmadụ bata n'ọha ofe owe n'ihe aka elu ndị ọzọ niile amarana maka iwe ike na-eme ya ọ na ịnwụ ka nwa dị ya na mbịa owe n'ihe aka elu o na aka esi eme ogbe ọbụla wepụta ofu onye ịbịa ịchọ onye na-ede afa n'ogbe ụnụ ode afa gụ iwere nke gị ide na mbe unu iwere nke ndị n'ebe ndị nke ọzọ ịma na iruzi ebe ihe ga n'obi ibirizie ibe ahịa nata ndị bụ na-achụpụ so ya nwawa announcement anyị sị ka anyị bịa mee nke ọzọkwa ka mmekọcha ya n'otu maka anyị na-afọ ya ejikere mgbe anyị ya apụ wee gaa ndị uzere akpachapụ anya n'ihe a na-eme anyị chọrọ ka anyị mee nkịta ka ọ pụwa kakwa iche mmụọ onye isi nze Ekwulobia ga-ebu ụzọ onye na-esote ya na-esochie n'ogbe ha agachicha single file ya n'otu ahịrị gwa ahịrị ha gachara ndị ọzọ ga-adụzi ahịrị na-abụ onye anọrọ onye agbana ka onye onyonyo ka ọ fụ ya ha na-afụcha ya ha ya-afụgo magretọ nke elu ji anọkwu ọfụgo ọma n'ọgbọ n'elu ma afụgo ka mmadụ hapụ ị na-eme ọrọkọta ebe ọgwa gị ebe ọrịa ka a na-afụ ya ya afụgo kedu mkpa bụ pleti pụta ijegoro ihe ọrụzibụ ọnwụ iwu onwe gị ya amazi na onwe gị ka ọ bụ ịghọtara ekene m ọnụ anyị anụghị ihe kwuru tata bụ okwu Jizọs dibụlụ anyị nọbe ya ọ na-eje ka o jee mere ndị nze ọjị onye na-aba sọrọ anyị ọchị nọ ya ka na-achị ga ebe dị na biko onye nwa na ebe nwere ya bata n'ime
ekekere Ekwulobia nọ na ọjị bịa nara anyị ọjị ọta ka mmemme lukwara na mgbe agwụ anyị ji wee jee ụwa ji ọgbazitekwa anyị wee kọtakwa wee sụkwakwa anyị jeje kene mee ome anyị a na-ezi a n'ibite bịa were ọjị mma ubi bịa were ọjị biko ibe niile anyị na-eme ucheche na anyị buru ụzọ kpere azụ ka anyị mee nke agwụ ọna n'onwe ka ọ makacha anyị na-ayọkwanụ Chineke ka idobe isi nze anyị ndụ tikwuoro ya ndụ ka o were na-achị anyị na-egosi anyị anyị na-eme ya ma omenala na-amụta ya ndị mmadụ ekwerekwuo na ibe a na-eme eme na onweghị ibe agọmarụ nsị dị ya Chineke bịa nara anyị ọjị ka anyị taa wara anyị ọjị ka anyị taa ka anyị tata ndụ na ahụike si na Kraịst dị nwe n'anyị na ndụ ike nyere anyị were ụbọchị tata werekwa na mmemme Ekwulobia eji mara Ekwulobia iwe a na-akpa ya akpa Achirikwa emeghe ya Ekwulobia eji eri ji ndị mgbe eji eri ji ya ihe abata Ekwulobia ekwere mee ya ọ ndụ na ndị gere dobere ahịa anyị na-eme ya ugbe mgbe anyị ahụ ndụ ụmụ anyị oba n'afa Jizọs onye agba anyị n'afa ọhịa nna m nyere nwa ya na Chineke ụbọchị tata bịa duru anyị anyị sị onye kwọta eche anyị ma ọnụ kwọta eche anyị ka ọ gbagọ ya ebe anyị anaghị ebe anyị na-ere ndozi ike anyị anụ na ọjọọ na-azụ moto eme ugwu onye ọ kwara ndụ maịta onye amaghịta ahụ iwe mere onwe mgbe o ji adị ọkwụrụ eji na azụ ma ọ bụ anyị ere n'ihi ọdụ ahịa sị eweta ego anyị wee natabatakwa ya na-azụ ndị isi nze bara ga-adọrọ na mma onye isi nze eji alụkata isi nze na-asụ biko nke SKK gwara SKK si ya isi nze na-ejere kicha nna ịrụ ha n'ugbo n'iri anyị anyị ọhụ biko nna ya dara okwu n'oge awa dị ugbu a azụ jike aka erie ya edeka aka erie ya ahụ izu na-atọ agba mere a na-ada ozu eme ha na-ada ozu anaghị eme akpa Achirikwa eme ha na-ada ozu akpa Achirikwa wesara izu na-atọ ọ ya ka o ruru tata ọkwụrụ eche anyị n'ibe onye ọ gbajere eji ya o Chineke nna Ekwulobia anyị ga-adị ka Chineke were ebere na afọ magọzi ọjị ka anyị gwụọ ya taa tata ndụ na ike n'ifu Jizọs Kraịst bụ onye nwe anyị ọjị ibite gbara ịnọ Ekwulobia nọkana onye ọbịa aka dị sisi tupu mmeka onye ahụ ụcha ha anụ ọla chacha bụ isi ya sụ Chineke mmeka onye igbe ọzọ ọ na-eri odube kada a na ha akwa kpatakịrịkwa na niile ba akpachicha ya kwa isi ya ebe ibe onye ọmasị tupu mmeka Ekwulobia ka anyị na-asụ Chineke mmeka n'ibe ọmụ na-emere ụmụ Ekwulobia ndị nze Ekwulobia ụmụada Ekwulobia ndị mmadụ Ekwulobia ụmụazị Ekwulobia gụmachi na-edube Chineke na-eji edu anyị gbuo asị biko gbachibe ndị mkpochi a onye mkpochi a na-akpochapụ anyị mgbe mmecha ibe na anyị na-emeta ọ bụ anyị bidoro ya
Chukwu ji aka ya bido ihe na nna nna anyị ya ruola anyị. Anyị na-eso usoro na-esi eme ihe ene nke izizi bụ a na-ada ozu maka anyị na-eje eje akpọrọ Chukwu nna ibe ọ bụ na bụ ibe ji egosi ya nụ Chukwu mee ka onye egosiri ya ka ọ baa be ya ogologo ndụ igwe Ekwulobia anyị ji anọ nọ asị m Ekwulobia nke ibe ọ bụ na bụ ibe ọma ruru maka ya rukwe n'aka ọjọọ Chineke ji ewepụ ya ka anyị nọ site na Kraịst Jizọs Pọmpọ eletrik ihe a na-eme na-aga n'anya ya o buru ihe ọgọ nze Varisus anyị fọrọ ọnụ na-asị na ọ ga-adịrị ọnụ mma ọ nọ n'ime nze anyị fọrọ ọnụ ka alle nọ Ahize dị ugbo onye na-aya ọjị anyị atana ahize ndị ekwuru anyị mmanya ọjị anyị na-ekene unu n'otu n'otu n'ọyọ n'ọyọ anyị kwuru ihe dị iche ya anụ n'ụbọchị nke taa onye taa aka ibe ya taa akị anyị na-ekene unu o nwere ihe anyị chọrọ ka anyị kwuo ọdụ ka ọ ga-awụ ịma ọkwa nke mbụ owu anyị ga-emecha mmemme anyị na-eme anyị esi ebe a gaba n'obi ebe anyị na-eme ọgbakọ nze Ekwulobia n'ọyọ be nze Paul Ezechukwu ụrụ ọnụrụ ihe kwuru ya hụ otu nke ịbụọ o nwere ndị bụ meshin wee bịa meshin ha dụgasị ebe a kpọchie ya ọfụma ma ọ nwere esi ekwu ya uchi ekwuọ ya uchi anyị nwere onwe ihe na-emenu maka ohi anaghị ezu nze ọ ga-abọcha na-eme agba achịrịkwa ụrụ ọrụ ya na-ekwu na mana ọzọ dị mgbe asị kwụcha abụghị ogene ụjọ uhie jide nke a na-akụ nke ọzọkwa ka anyị kwughachikwa ya ọzọ ndị provost anyị nọ anyị uru ji arụ ọrụ ụlọ ọfụma taa ọfụma ji arụ ya n'ọpụ ọnwụ na nnukwu mmọnwụ pụọ ụmụazị anaghị aga n'ihu onwe ndị na-ekiri ụzọ mmọnwụ ahụ were na-aga wee bịa na-aga anyị achọghị apụta na laịnụ kịta dịka ihe kwuru mbụ ị chọọ ka ebu ụzọ hụ shuu ịgba n'ụkwụ ide na-aka ọzọ ebe onye isi nze nọ onye ọzọ nọ ihe eji eme bụ nọrọ ebe ị nọ olesi ma ekwena nya mpụ ma ịma ha onwe gị ihu onwe gị na pụta ije ha ama ya bụrụ igote pleti a efu ya na-asị pụta mazi ofe a na ịma onwe gị mara onye igbo ma ọ na ịpụta ha na afụ onwe gị hapụ ya ebe ọ nọ na eji afụ anyị na-akwado maka ndị pres na-abịa mgbe anyị emecha n'agharị ụdị anyị ga-esi were ji anyị esi were gaa ha eruo anyị nso erukwa anyị nso anyị aga ebe anyị na-aga maka ihe mmemme ka nkụ ebe onye jepụtara ya rie ebe ahụ ọ yawa ihe na-achọ ka onye ọbụla marụ bana ndị nze ji ebu ụzọ onye ji bana ndị nze ya dị redi na bana ndị nze buru n'elu ụzọ je were oche ọ na-asa anyị mebe ọsịsọ anyị bịarazie nke ọzọ bụ onye ji ebu mpata ọzọ dị nkwadowe onye ji ebutere anyị ji dị nkwadowe ndị isi ize dị ka anyị kwuru ndị isi ize dị ka anyị kwuru inside the cave club where the many events will be taking place today. This is a special cultural festival. As you can see, this is as the custom of our ancestors of the Lord. Oh, the men are part of the
Ima ko te no mu wan na bo eku. Ana ebo ko no nya ju le we se we ro ma si ko. Oh, you there? Nana, if I do it. Oh, to go and we are sitting on cover. My camera is about Achirikwa. You call a deal is your big, I could take oh, you could take you do it. My name is how men are now about Achirikwa, a cape. If we take 10 in there, Mayor, Messia. Paul, Gava. Gary.
Ekwulobia was a Akpo. You going to get up on it. How can I not body? You man, and they will be there. What is the element of our body? Ekwulobia of Christian and Nona. The deep way over the river. I'm going to my river. I'm a partner. You will take a mission.
Mona go to yeah, right. Oh, your master, Ukraine. I am my inside. Or I don't look well back. I will get well without feeling that. I never can't tell a buy or body. I won't know yet. That's something to my I never as Zagora Lumba. In a temper, in Amotaman. Getting done with you. And let you go, God, let them say, Kuroga, Gloria, if you say, go with me. To go right on the book, I will on the book. And I see very good. Oh, yes, you take good above my. A criminal say, brother, or they might come to your castle. I don't think I don't take the man. I'm back on changing at a party. And there we are. There we are. I make the name. Oh, the other. I got my command grow and do the end I got one I got an above man. Thank you. What am I saying above man? We don't want the above man. Child, I take the above man. We don't go back. I want the above man. I want the one the brother. So I the above man. Tito. The truth for God. Not what happened. We're not going to go to the next now. About every why does he believe the way you go? First one, no much like a mole. Where's Anyeka? Mamma, is Adam Amobata? There's Anyeka. Because Mova was the public relation officer of Agwata North Police, Agwata na Nzenozo ha maka Nzenozo mbụ onye si n'ike ka ahụ eji 1,000 naira dengolu nke a were 1,000 naira ọzọ wee si na ọgwanụ ndị nna m ochie dị ihe a ewezụga na ije anyị na-eje na nke kọmishọna mmadụ n'ebe a na-eri na-aṅụ mmesịa mba ụlọ ọbụla ọkụkọ ka m fụrụ ebe ahụ were ọbụla akị oyibo ka m fụrụ ebe ahụ anyị ga-amalite ga-abacha ibe niile dị ebe a aba were mara na usoro o si aga nke izizi nwa ọjị ọjị ezi na-eweta ọjị ibite eweta ọjị ozugo ebe a ezi ga-eweta mmanya ite ga-eweta mmanya ozugo ebe a ya sị na ọ na-arụ nsị ka a na-aga ọ dụ nzide abụọ dị ebe a oge eti nọ ya oge ibite nọ ya ọ ibe ndị anwụ obi ọcha onye obi ya adịghị ọcha anaghị atụ nzu obi ya adịghị ọcha gị ụtụcha nzu Jangan orang kali cari aja kan. Umum dua bulan pun. Maka rumah nak itu. Mana kau tu ni itu? Itu kita loh betul betul normal. Ini masalah bela dori ni. Mana nak tahu tu? Kau juga buat apa tu? Boleh cakap buat tu. Onye achọ udo n'obodo amụ na-edokwa ya n'azụ ụzọ ibe na onye adị ebe a
ekpokọ ọjị ọnụ dịka ere omenala siri do ewere ọjị ivite kpokọ ihe na nke a wejigagodo ndị ahụ oyi ebe a mee nke a were ọjị a ebe a anyị ga-atụ ndị ụbọchị eke tụọ ụbọchị oye tụọ ụbọchị akwụ tụọ ụbọchị nkwọ abịa na na-enwe nke na-azụwa ibe ya nke na-azụwa ibe ya mara obi omewu onye ọbụla ga-eri ka o chere ya eweta edo izugbe efete udo ka anyị chọrọ onye si ya chọrọ udo na Ekwulobia ọnwara obodo ọ na-ana eje achọ udo kiri onye chọrọ ana Ekwulobia agaghị ebebe onye si ya chọrọ udo na ana Ekwulobia onye chọrọ udo ana Ekwulobia ga-emere ya Ekwulobia ọdụkwela ọdụ Ghana ezi Ghana ibite koko yono ya wule betete anyị na-asụ biko ele mgbere na-agwọ gara aga anyị kọchara okpukọcha dosia were baita na nke awụra anyị egopụtakwara na-egosikwa ya n'ụbọchị nke taa na-asụ biko a na-ebetete mmụọ okwu mmụọ nta ebe ị nọra kpọtara anyị ọsọ enyemaka izugbe ebetete anyị nyere agbapụta ụlọ na nlọ na-agbapụ na chi ya niile kpọta na ọsọ enyemaka n'ebe anyị nọ anyị na-asị onye nkọkarịrị na ji edekweghị dịka imo onye nzekarịrị na ndụ edekweghị aka karịbụ na nka ana onye menu kwe ya onye menu hụzata anya osisi kwukwara anyị na-atụ mkpe ubere wepụrụ mkpe ya ọrụ onye nwụrụ anyị tukwuchi ezi anụ ọha akwụrụ ya ya ebiri kwena anyị na-asị onye sa na-eji ahụ ndụzi Ekwulobia ma nwa ada m ile ma ọ na-anọ na ya na-akpọ ya ọgwụ okpuorisi ya nwụkwa na ahụ anyị jere ahụ na onye na-ahụ anyị izugbe betete bịanụ ebe unu nọ anyị ama ma unu hụrụ anyị mara ibe anyị na-eme anyị na-asa anyị mewekwe nke anaghị eme eme dozie na anyị olu onye na-emebi emebi karịa Chineke ma onye gwerekwara nke ọ na-eme adụ mgbe ya hapụkwa ya ọkụkọtụhekwe onu akọ ya njene ọkụ onye zete oberibe onye ezete okwu ya adụrụ n'oge aga obeibe were ego ba chọtara n'uru a were goro ibe ọdọ igudu abịa ejekwa ha zuwe kama ha zuwo igudu abịa Chukwu anyị ejere ekwu ekwere ka ị mara ihe o wee n'obu mgbe aka Ekwulobia nene anyị anya na-ebu na anyị n'ume kpatara anyị okwu enyemaka bụọrọ anyị okwu aja mmadụ na aja mmụọ ọkụ aja mmadụ wa aja mmụọ mekwa ka aja mmụọ anyị na-atụ biko anyị ma ụmụazị ebebere n'akwa onunu anyị kuba oge a were n'otu oge ha ji anụ ibe nọrụ ịmara ihe wee bụ n'obu anyị iwere aka oge ha ji anara ọjị ị nara nụ ya gọzie ya wa ya awa
anyị enwere ọtụta si n'abalị first class bụ onye nwe anyị. Chineke nna Ekwulobia na-eme mmeji tata. O mere ibe na-atụ m amụ ma nnekọta ihe ụfọdụ. Agba mere ana-ada ovu izu na-atọ tata. Emere ana-ada ovu anaghị eme agba achịrịkwa. Onye izu na-atọ ka tata ka agba mere ana-ada ovu. Agba achịrịkwa ya ruo ya tata. Afụ m onye isi anyị akọchala. Onye na-ericha ji na-awụ asaba ya ma ọ ibe na-elu eweta na ya si ihe n'ọkụ siri ihe ọ bụrụ na ibe oriri Chineke bịa were ebe na afọ makọzi ọjọọ ka anyị na-atụta ndụ na arụ ike n'ihi Jizọs Kraịst bụ onye nwe tupu ọtụtụ na-aga onye isi nze Ekwulobia n'ọyọ nze benard ụgbọaja agbọsị ya ngene nke mbụ na mbụ ya nwaji amasị ọjụ biko onye ọbụla kpu okpu ka na m aka n'isi chi nwe Ekwulobia chi nwe mba niile anaghị agba ya drọ onye mgbachi agbachitere ebe chi okoro m ụmụada Chineke mmeka ọ na-ekwu ọ na-eri ego ọ na-eri ọrụ ọma ọ na-arụ karịrị ibe mmeka na-agba ya Ekwulobia ji adịrị anyị niile mma chi akpaghachirikwa anyị bịara eme o nwere ndị ọsọ abịa maka na ọ na-aga ya na redio so enwekwere ndị ọsọ abịa gbara gbakaị n'ọkụ ọkụ mmụọ Chineke ndị nwe abịa abịana ahụ ise ibe ọmụ ị na-eme anyị abịana onye ọna na-asụ Chineke o ji azụta uru onye dozie ebe ya onye kpatakwa ya na nnukwu ewunu ya were neta ụmụazị sụzụ ụmụazị n'akwụkwọ kabagwe ike ị na-enere anya ibe na anyị na-eme Canada kabagwe ike na-erote ya na-eme ya uwe were na-aga biko omebe ndụ dụkwala ndụ Chineke nna onye bịara ekwesị ya Chukwu ji aka amara ibe na ya ji azụ m udo Chukwu udo chekwa n'aha Jizọs Kraịst onye
powerful representation of issues. The powerful is a Jude is the one born in jail. Oh, we are getting on a man in jail. Is a Jude is the one in jail. The day they go back to go back. Go ahead, go ahead. Is that brother? Yes. Yes. I got them in my man. I had you. The issues of Asia. All is good and as well as the Joba Mana. The Rendo is where the Mova. You say, brother, when? Yeah. When? Yeah. I don't make you know. You can go to Pueblo, never trust me. Mgbe anyị pere mpe ka ọ na-awara kọtasị ngwara anyị furu oge ebe a na-awara kọtasị na kpọzie ihe ụzọ iyi ekwebe kwenu rienu ekwebe zuonu ekwebe kachakwanụ n'oge aka n'aka ebie ka m chọrọ ka mgbọitekwuo igwe Samuel Ezekwe, the Igwe of Igbo Bisabe, Lagos. Like who calls on the powerful Isize Abogume. Hi, Chief. Today's brother. Ekwuobia Buono. Zuono. Kajakwa Mankaro. Omele Brojawo Tiumo. Mugide jaye de me ba ibo mana ebejabe. Ezu ezu ebe ka mo ina ajiba. Di isize ihu obala. Ana ma bia ya na bodo mo bo so ayi ti oda. This is the only surviving isize. Mgbe emere restoration mgbe ejira emane le tupu ka ibo ya deke. Na bi tu yo polisi. This is the only surviving isize that time. Amamene is where we go after. Is the Boniface. You are retired in the police force, you are not tired. You don't do Ekwulobia. That brother can now actually Achirikwa Nando, never see Pogano. Organilu. Kaila you are on an Ekona Gazi, and I can okay right now. Jesus Christ, I get a bonus. On a wagon. On a wagon. I don't know whatever Jesus. Can you make for you? When you see it, in our way to get a bacana, we will get one by that butter. From one new job, I came here. Maka, you are a case of Buddha. There's a Buddha, and you are without Takasa. Carmen or Anadonati. And then the dead I can have get to book when I go. Women are not the idea of your mamma to the one. I get in a house. With your wife for the month. With it. I got women are not look close in it. Yeah.
Hey!
for my boy, no, I was not going to be anywhere. One way. We're going to get. I love to go. Get the question and I gave a question. Mama direction. Again, I should try I can snap crazy to my when they go home, we tell you back. Even in the Galofuma, and they can end these things. Nakana only Simero Manana. Oh, Nature on Amuta. Open your own in the Java, you went Amuta. You make you walk in here. I born you if I have Yaki. Or born the poor less than a catastrophe in your back. Go to all these things. Mano, they went Amuta. Whatever man, not in the email, when I marry of Mokuma. The point that I make a Jesus.
biko onye gwa kịta bụzi ụzọ anya na-abụ nnekwu onye ayana onye pres na-agụ anyị ma ọsịsọ nwere bọsị a na-eje ọrụ biko tata ọkụ 15 minutes to 8 15 minutes after 8 tụrụ na redio ị ga-anya na redio ka ji were mee ihe 15 minutes after 8 the radio go on ị ga-ama ka isi mana jikwa eme ya na ụlọ ya si ya gị na mere asị nke ahụ ọja Afrịka ya gba asị anyị bikwa anyị ga-ete ka ọgwụ ọbara anyị ga-ahụ ife adịghị anyị ebe na onye na-anya ebe na o ji afụ ndị ute mama ga na ya akpọ ọ na-amanye ụlọ ka ọ na-amanye ji a naanị ibi ihe ọrụ ahụ mana anyị ga ga na ọ gwara anyị eze mmiri ebetete kpụnyelụ ndị nze Ekwulobia ofu efi iji welụ sịpa fajisi ike na ịgba mbọ fụ na omenala Ekwulobia ọ na-anyị nso ebe ọ ka o ziri ozi ya ihe a wee doro ebe ahụ agbara ọkụ onye ga-ebu ụzọ na-aga anyị soro ya oru wee kwụsị anyị ibe eze mmiri wee saa anyị nọ ọ kwụsịsị anyị ndị si ndị abụ ya esi pikchọ ọ makwa ewu kamera ndị na-ekwuzi na-egbu ya anyị batakwa ebe a anyị batakwa ebe a biko unu mana igwe anyị o buru ibu onye ọbụla ji ọkpa wechara nwere otu wetara ebe a o ji enwe n'ebe ji asị ya so ị na nwa ọdụ ya o nwezi mmanya ndị ọzọ dị ime nyocha anya ataghị nwụọ ataghị ego onye mmanya erite ya na ife ọba mejuo mmanya erite Ekwulobia kwenu? Mọnụ? Mọnụ? Kachana? Biko o nwere ozi eze mmiri ebetete si n'ubi ụlọ ndị nke ọ si ya kenere ụnụ na mba ụnụ na-agba ịchịkọta nze Ekwulobia ọ bụrụ na ụnụ kisi ike ya ma na ngwa aka ya na-akpa koro na-ahazi ya ma nkwankwa aka na-akpụ kwuo unu tụkọt mana ike agwụrụ ụnụ otu unu were efi ununwa wee mejọọ ikuku n'elu ụkwụ maka agba akịrị ha akpụ wee sụ ya dị na-akwado ụlọ mgbe ọbụla ndị nche nke a bụ efi eze mmiri ebetete kpụnyelụ nze Ekwulobia maka mmemme akpọ Achịrịkwa nke ha mere n'ụbọchị taa. Ana m asụ na nwoke ma wee eze mmiri ise ụla ka ọ nọ na ya ugbo kpata ya kpatakwa onye adụrụ ya mma na otu na-echeta nze Ekwulobia ugwu ibe ndị ọma ji na-adụrụ ya Amen. Biko ka m gbasoro onye isi nze anyị na-agbanụ nwoke agbarụọ iru nye ya ụmụ ekele Ekwulobia nye ya ụmụ ekele Ekwulobia esi na ụkwa bụ onye aja ọ gwanụ ibe na o kwuru last year bụ nchekwu ka ọ gbara anyị mana anyị zutere na agwọ na Chineke ga-ezutekwa anyị na agwọ na n'aha Jizọs. Amen. And onye jikwudokwa anyị ndụ agwọ na anyị ji afụ ya n'igwe maka anyị na-eme agba Achịrịkwa anyị ji agwa ya so buru ekele buru ụlọ ya kele na ụlọ
nye na ịdọ unu nye ịdọ ọgụ a ofu ya nọ ebe a mmadụ na-abụ ya nọ ebe a ya nọ n'obodo ịdụwa nwa agwa ya na ịdọ ọgụ a unu nwere ike mmadụ ịnọ n'ise dipendị ọrụ emere ya ihe na-abụ n'ofu bidiyo ịga ọdịba mmanya ịchọ ịgụ mmanya ọka ebe n'iyi ya ịchọ ịgụ otu akụ ihe ịgụ otu ndị na-eyi ihe iri wọ ya ịgụ ise na-ịgụ mmanya ọka ma na-eyi obi a ịṅụ oyi oge egbuo ya ọrụ ọnọdụ ịṅụ ihe a na-aṅụ aṅụ mmanya ala mmanya ekwu ana-agba aṅụ Achirikwa ye bosi Ekwulobia na aba wele ya gosi ya radio nesi eleji ka ndị obodo niile ma ndị Ekwulobia ma ndị niile eleji ka bọ ma ya je bigo tawa ndị Ekwulobia ya bụ bosi ya obodo ọbụla nwezi ebe iburuzi ji ya ba Achirikwa mawuchala nke gara andi kaje mena bona bia ana me be ko emere ko mu ke emere na mwana eto mwana aso aso abu jendu mari ja kata palasti ya ya ka oga du ko iko ko ji akondu ndo tu ebi a chosi asi ande na ya akọji so o ka ikọtani ka so onye ọbụla suje eje ebute na go okwu mgbamume m chọrọ ịgwa ndị obodo onye ọbụla sọfụrụ naanị ka anyị wee nwee ike gọzie ya n'obodo a ndị mmadụ na-enye nsogbu ya nwee nke na-esochi mgbe omenala onye obodo tụwere aja na a na-emesi iwu onye girigirigiri oge ọbụla onye ọbụla wepụta n'anya ka dochi ya ntụ oyibo ọbụla a na-eme n'obodo a ka eme dochi ya obodo a gbapụta globu eje n'aya ndị mmadụ na-enye anyị nsogbu ya ndị mmadụ esikwukwa na-enye kwukwo nwebe nsogbu ka eme onye ka ọ bachi ma mmiri agbakọtara ọnụ na-esi omenala ọ na-esi eme udo ji adị na ndụ nke na-eme wee eche ihe ibe ndị a mebe eche ihe ibe ọ bụ uru ka ọ bụ onye asaala nzi oje ha eje chi ha ọzọ ya sokwa ebe ọ ọkụbaga nke enwe ibe eji eje ugbe uru o ji ebere eje o ji abara mmadụ n'ọkụ udochi ya ka nne dịka anyị si wee mata oge nwa bụ chairman the organizing committee this Achirikwa emere n'ụbọchị tata kedu ife nwere ịgwa Ekwulobia n'ụbọchị tata dịka emere mmemme Achirikwa enwere igwe Ekwulobia bụ na ọ na-awụ mkpatata ahụhụ ori uru afọ taa abụọ ya ka o ji awụ anyị mere taa site n'igwe oji nteke were mee Achirikwa nke were si eme ebiri ya dịka Ekwulobia mere Achirikwa n'ụbọchị taa